mazuru Chineke mazuru Paginile Odingi Baraya Rimole Chineke mazuru. Now listen. Amos 3 verse 3. The word of the Lord say, can two walk together except they agree? Say, Lord, bring us into agreement. Remove stubbornness, ego, and silent treatment. Teach us to choose unity over being right. In the name of Jesus. Eze mazuru magiri Makrondigi baraya mole Chineke mazuru O mazuru magiri Jehovah mazuru O mazuru Chineke mazuru Odigi baraya mole Chineke mazuru, o mazuru magio, Jehovah mazuru. Oh, Chineke mazuru, baginine, adiye maraya larimole. Chineke mazuru. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Yes, sir. Enwerem Jesus n'ụtụtụ n'ehihie n'abalị mgbe niile. Enwerem Jesus oge niile. Enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori. N'ime ya ka m gbabara wee kụọ pa. Maka na onye na-atụkwasị Chukwu obi dị ka ugwu Zion, ka na-apụghị wezuga n'ọnọdụ ya. Enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori. Yes, sir. Isaiah 54 verse 17. No weapon that is formed against thee shall prosper, and every tongue that shall rise against thee in judgment thou shalt condemn. Father, every weapon formed against my marriage, emotional, spiritual, or physical, shall not prosper. Every negative word spoken against our union is cancelled in the name of Jesus. Jehovah Chimo, Ekwelandu wajumono, Jehovah Chimo, Ekwelandu wajumono, Jehovah Chimo, Ekwelandu wajumono. Jehovah Chime, Ekwelandu wajumono. Ephesians 6 verse 12.
For we wrestle not against flesh and blood, but against principalities and powers, against spiritual wickedness. Say, Lord, help us not to fight each other. Open our eyes to see the real battle. Every unseen force causing confusion and conflict in our home be destroyed in the name of Jesus. Amen. Ekwela ka anyị kere eke jụọ m ọnụ ka ha ghara ịjụ m olebe ka chi m ọgụ nọ. Eluigwe ekwela ka ihe kere eke jụọ m ọnụ ka ha ghara ịjụ m olebe ka chi m ọgụ nọ. Jehova chi m ekwela ndị ụwa jụ m ọnụ. Jehova chime ekwela ndị ụwa jụ m ọnụ maka na ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. The word of the Lord in James 4 verse 7. Submit yourself therefore to God. Resist the devil and he will flee from you. Say this prayer with me. Lord, we submit our marriage to you. Every force pushing us towards separation, we resist you now. Leave our home in the name of Jesus. Ike m niile nwere ezinụlọ m dịkwa n'ime ụka ya ume. Ike m dị n'aka ya. Ihe niile nwere tinye m ya n'aka gị Jizọs. Ike m n'ụtụtụ, ike m n'abalị, ike m niile dịkwa n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ụfọdụ na-enweta ịnyịnya, ụfọdụ na-enweta ụlọ elu, ụfọdụ na-enweta ha dị iche iche n'ime ụwa Chukwu. Eze iume m niile, ike m niile dị n'ebe ị nọ. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Olisa. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu na ike m dị n'aka m onwe m bụ ezi Chineke. Egwu ọbụla tụla gị nwachi. M onwe m bụ ezi Chineke. Ụjọ ọbụla tụla gị. M onwe m bụ Jehova Nisi. Ụjọ ọbụla tụla gị. Mụwa bụkwa ezi Chineke. Ụjọ ọbụla tụla gị. Aghaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m ọkụ na-ere nwa m. Aghaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m Jehova Nisi. Agaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m ihe bụ agha m.
yo mwemo nelua abumo kunerere akunerere akunerere yabo amo kunerere akunerere yabo amo. Corinthians 14 verse 33. For God is not the author of confusion at all, but of peace. Say, Lord, every confusion, misunderstanding, and emotional chaos in our family be removed now in the name of Jesus. Let peace take over our home in Jesus' name. Amen. Abu modomri besaida abu mumudi mwanyi simbe abu yabuaham agari jendelu miri manamiri emige mibacha abu mu Jehovah Elohim nani ma onisi we hozo abu modomri besaida Nonima Marianike Yadife Abum Jehovah Elohim Otwa Udilaba Kamudi Tata Otwa Okamuga Digide Akunerere Yabu Hamo Akunerere Akunerere Yabu amo Akunerere Yabu amo Akunerere Yabu amo And the word of the Lord in Mark 3 verse 25. And if a house be divided against itself, that house cannot stand. Father, we refuse division. Anything trying to separate us, be uprooted now. Our home will stand strong and united. In the name of Jesus. Amen. Jehovah Elohim Jah Yahweh Boaham Moembo Jehovah Kenebina Titi Cherubim Kuwanine Wedere do Abumiyembo Boaham Magnodi Konye Ikam Akwa Kanera Tutune Nabali Apukwa Amo Agai Bigosio Nelua Abumiyembo Akunerere Yabu Ambo Akunerere Yabu Amo Obimna Murio Monobune Bubu Kamanya Chikaligwe Elota Wabo Obimna Murio Omune Bubu Kamanya Jehovah Elohim Elota Wabo Obimna Murio Nomune Bubu Kamanya Chikaligwe Elota Wabo Obemba Chukwe Elota Wabo Omemba merempe Kanteribe wango Kele polisa
Chukwe lotawo mo, chime lotawo, lotawo, chime lotawo mo. Omerema, chimone mema, kamteribe womo, kelebo lisa, chukwe lotawo mo. Joel chapter 2 verse 25. I will restore to you the years that the locusts had eaten. Say, Heavenly Father, I stand in the authority of your word. Every force, seen or unseen, trying to break my family apart, is destroyed in the name of Jesus. Amen. Every spirit of division, anger, misunderstanding, and separation, leave my home now in the name of Jesus. Amen. Imana chukwe lotawo mo, oletawo mo mwe kunibe joromaju, agametaribe guamo, kelebe chukwo lisa, ezendieze lotawo mo, obirigwe lotawo mo, chukune lotawo ne owa jorajo. Digi, Chuku Benigwe Chetaram, Chuku Lotawo mo, no Tonto Nehi Nabale, Aquapuri Nabano Toto no Chiawa, Eba Wirokayome, Tatari Bewamo, Kele Polisa, Chuku Lotawo mo, Olotawo mo, Chuku Lotawo mo. Bema merempe chukume amteribe guamo kele polisa chukwelo tawomo omema kipo mema varananya amteribe guamo kele polisa Chukwelo tamomo. Yes, sir. Exodus 14 verse 14. The Lord shall fight for you, and ye shall hold your peace. Say, Father, fight for my marriage. Where I am weak, be strong. Every battle I cannot see, fight it for my family. We will not be defeated in the name of Jesus. Chuku pure maga zorezo, oh chuku elo tawomo. Agadine sinulom, agadina iludina munyam. Chuku biko pure maga zorezo, ezo, ike lo tamo. Chuku biligwa pure maga. Fight my battle in the morning, in the day, in the night. So come on, man.
my battle because I have no strength to fight. Fight my battle because I have no strength to fight. I have no power of my own, oh Jesus. Oh, Chukwu lotamo, lotamo, Chukwu lotamo, lotamo. Nadendo, nadendo, nadendo. Oh, onye wanyi ezite wonde mozia habia putem onodum nemetu ya nobi ezemo nadendo ezemo nadim notutu nadendo. The word of the Lord in Matthew 15 verse 13. Every plant which my heavenly Father had not planted shall be uprooted. Say, Lord, uproot everything in my marriage that you did not plant. Every seed of conflict, anger, or division be removed completely in the name of Jesus. Ina digide o digide baby. Ezem. Asmina digide do digide baby. Ezem nadendo ezem nadendo ezemo onye wani ezite wondi mozia habia putem onodum nemetu ya nobi ezemo Psalm 127 verse 1. Except the Lord build the house, they labor in vain that build it. Open your mouth and say, Lord, rebuild and strengthen my family. Be the foundation of our home. Let no effort of the enemy succeed against us. In the name of Jesus. Pagenti. Obruna chukwe wugulo nefu konye cheneche. Asi obruna chukwe wugulo nefu konye newulo newu. Obruna Jehova chego bodo nefu konye cheneche. Makano birigwa bukwoka yome. Makano eze bukwoka yome. Iyama abumi yambu bwa hachimo. Ozite wandi mozi yaka habya putem. Kabarumu no bwakam.
ka ha ghara ịkpọbi ụkwụ m na nkume. O zitewo ndị mmụọ ya ka ha bụrụ m n'ọbụ aka, ka ha ghara ịkpọbi ụkwụ m na nkume. Nkume nwere bụ Jizọs, nkume nwere bụ ọkaiome, nkume nwere bụ Jizọs. Aha ya bụ Emmanuel, o jiri asara ofe abụ aha ya. Onye gara ije n'elu mmiri, mmiri emighị emi ma ncha. Onye gara ije n'elu mmiri, mmiri emighị emi ma ncha. Onye si hụrụ ya wee hụ ụzọ, onye gwụrụ hụrụ ya wee jee ije, nwa mkpụrụ hụrụ ya wee rie mgbemgbe ọzọ. Ọ dịghị onye dị ka chi m, ọ na-akpọgide bugide chim chim, si n'ebighị ebi ruo n'ebighị ebi. O nweghị onye dị ka chi m, ọ dịghị onye dị ka chi m. Eze m, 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 eze m na dị ndụ. Eze m, eze m, eze m, eze m na dị ndụ. Eze m, eze m, eze m, eze m na dị ndụ. Onye nwe anyị ezitewo ndị mmụọ ya, ha bịakwute m ọnọdụ m na-emetụ ya n'obi. Eze m, eze m, eze m, eze m na dị ndụ. Isaiah 10 verse 27. And the yoke shall be destroyed because of the anointing. Say, Lord, every yoke of conflict, oppression, and emotional burden in my marriage be broken now in the name of Jesus. Amen. We walk in freedom and peace in the name of Jesus Christ. Ezem, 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 ezem na dị ndụ. Ọ dịghị onye ọzọ ke nwere, ọ dịghị onye ọzọ. Ibe na ọ dịghị onye ọzọ n'elu ụwa nara, ọ dịghị onye ọzọ. Naanị Jizọs n'iru, naanị Jizọs nakwa n'azụ, naanị ya ga-eburu mkpa niile. Ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye, ị mara ọ dịghị onye ọzọ, onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye ọzọ, naanị Jizọs n'elu ụwa. Naanị ya, naanị ya, naanị ya, naanị ya, naanị ya ka m niile ga-eme. Ya ga-eburu mkpa m niile. Asị m ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ. Naanị Jizọs n'iru, naanị Jizọs n'iru, naanị ya n'azụ m. Naanị Jizọs naanị ya, naanị ya, naanị ya ga-eburu mkpa m niile. Ọ dịghị onye ọzọ. Ecclesiastes 3 verse 1. To everything there is a season and a time to every purpose under the heaven. Say, Lord, I trust your timing. Align my life with your perfect season. Bring my life partner at the right time. Not early, not late. In Jesus' name. Yes, Lord. Asị m ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ n'elu ụwa. Ọ dịghị onye ọzọ, naanị Jizọs ọzọ. Jizọs n'iru m n'azụ m, mgbe niile oge
ogenile yage borom pandile odigo nyoso. Jesus, jigidem, tupu jigidem, oh jigidem, jigidem. Onyemwem Jesus, jigidem, asodi, asodi, asodi. Jesus, jigidem, oh jigidem, jigidem, oh jigidem. Ebe manoko wagari pumo, Jesus, jigidem, oh sodi.
mazuru Chineke mazuru Baginile Odigi Baraya Arimole Chineke mazuru. Now listen. Amos 3 verse 3. The word of the Lord say, can two walk together except they agree? Say, Lord, bring us into agreement. Remove stubbornness, ego, and silent treatment. Teach us to choose unity over being right. In the name of Jesus. Eze mazuru magiri Makanodigi baraya mole Chineke mazuru O mazuru magiri Jehovah mazuru O mazuru Chineke mazuru Odigi baraya mole Chineke mazuru, o mazuru magio, Jehovah mazuru. Oh, Chineke mazuru, bagirine, adiye maraya arimole, Chineke mazuru. Enwerem Chukwu dị mma enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori hallelujah enwerem Chukwu dị mma enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori hallelujah enwerem Chukwu dị mma enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori. Yes sir. Enwerem Jesus n'ụtụtụ n'ehihie n'abalị mgbe niile enwerem Jesus oge niile enwerem Jehova dị mma n'ụwa ya mere m ji aṅụrị n'ime ya ka m gbabara wee kụọ pa maka na onye na-atụkwasị Chukwu obi dịka ugwu Zion ka na-apụghị wezuga n'ọnọdụ ya enwerem Jehova dị mma n'ụwa ya mere m ji aṅụrị hallelujah enwerem Chukwu dị mma enwerem Jehova dị mma n'ụwa ya mere m ji aṅụrị hallelujah enwerem Chukwu dị mma enwerem Jehova dị mma n'ụwa ya mere m ji aṅụrị. Yes sir. Isaiah 54 verse 17. No weapon that is formed against thee shall prosper, and every tongue that shall rise against thee in judgment thou shalt condemn. Father, every weapon formed against my marriage, emotional, spiritual, or physical, shall not prosper. Every negative word spoken against our union is cancelled in the name of Jesus. Jehovah Chimo, Ekwelandu wajumono, Jehovah Chimo, Ekwelandu wajumono, Jehovah Chimo, Ekwelandu wajumono. Jehovah Chime, Ekwelandu wajumono. Ephesians
6 verse 12. For we wrestle not against flesh and blood, but against principalities and powers, against spiritual wickedness. Say, Lord, help us not to fight each other. Open our eyes to see the real battle. Every unseen force causing confusion and conflict in our home be destroyed in the name of Jesus. Amen. Ekwela kanyi kereke chuamano kaharijum olebe kachimogono ekwela kanyi kereke chuamano kaharijum olebe kachimogono Jehovah Chimo ekwela ndu wachumonu Jehovah Chime ekwela ndu wachumonu makana ikem nile di nakachugu ikem nile di nakachugu ikem di nakaya ikem nile di nakachuku ikem nile di nakachuku ikem di nakaya ikem nile di nakachuku ikem nile di nakachuku ikem di nakaya. The word of the Lord in James 4 verse 7. Submit yourself therefore to God. Resist the devil and he will flee from you. Say this prayer with me. Lord, we submit our marriage to you. Every force pushing us towards separation, we resist you now. Leave our home in the name of Jesus. Ikem nile mwere ezinulom dikwa ni mokayome ikem dinakaya iyalile mwere tinyamyanakaki Jesus ikemo nototo ikemo nabale ikem nile dikwa nakachuku ikem di nakaya Fonu na wetinye na fonu na wetulelu Fonu na wetani chiche Nime uwa chukwu eze Iume mnile ikem nile dine bino Ikem di nakaya Ikem nile di nakachuku Ikem nile di nakachuku ikem nile di nakolisa ikem nile di nakachuku ikem nile di nakachuku na ikem di naka mo wembo ezi chineke ekwapula tulagi wachin mo wembo ezi chineke uchapula tulagi mo wembo Jehovah nisi uchapula tulagi Moabukwa ezi chineke ojabola tolage araimiko si owe mneluwa abumokunere araimiko si owe mneluwa abum Jehovah nisi
yo wemo nelua abumo kunerere akunerere akunerere yabo amo kunerere akunerere yabo amo. Corinthians 14 verse 33. For God is not the author of confusion, At all. but of peace. Say, Lord, every confusion, misunderstanding, and emotional chaos in our family be removed now in the name of Jesus. Let peace take over our home in Jesus' name. Amen. Hakua kenerere abukwa mwaham abu modamri besaida abu mumudi mwanyi simbe abu ya mwaham agari jende lumiri mana miri embige mibacha abu mu Jehovah Elohim nani ma Onisi we hozo abu modamri besaida nani ma merianike yadife abum Jehovah Elohim otwa udilaba kamudi tata vya otwa kamuga digide akunerere yabo amo akunerere yabo amo akunerere yabo amo akunerere yabo amo akunerere yabo amo. And the word of the Lord in Mark 3 verse 25. And if a house be divided against itself, that house cannot stand. Father, we refuse division. Anything trying to separate us be uprooted now. Our home will stand strong and united in the name of Jesus. Amen. Jehovah Elohim Jah Yahweh Boam Jehovah Kenebina Titi Cherubim Kuanine Wedere do Abumiyembo Boam Magnodi Konye Ikam Akwa Kanere no Tutune Nabali Apukwa Amo Agai Bigosio Neloa Abumiyembo Akunerere Yabo Ambo Akunerere Yabo Amo Obim Namuryo Monobune Bumu Kamanya Chikaligwe Elota Wamo Obim Namuryo Amune Bumu Kamanya Jehovah Elohim Elota Wamo Obim Namuryo Namune Bumu Kamanya Chikaligwe Elota Wamo Obemma Chukwe Elota Wamo Omemba merempe Kanteribe wango Kele bolisa
chukwe lotawo mo chime lotawo chime lotawo mo omerema chimune mema kamteribe wongo kelebo lisa chukwe lotawo mo. Joel chapter 2 verse 25. I will restore to you the years that the locusts had eaten. Say, Heavenly Father, I stand in the authority of your word. Every force, sin or unseen, trying to break my family apart, is destroyed in the name of Jesus. Amen. Every spirit of division, anger, misunderstanding, and separation, leave my home now in the name of Jesus. Amen. Imana chukwe lotawo oletawo mwekuni be joromaju agameteri be buango kelebe chukolisa ezendieze lotawo obirigwe lotawo chukune lotawo ne owa jorajo bodi kolila digi chukwu benigwe chetaram chukwu elotawo mo n'ụtụtụ n'ehihie n'abalị akwapụrụ ịdị n'abalị ụtụtụ ọnụ ọchị awawo ebe nwere ọka ya ome tatara ibe gwụọmọ kelee bolisa chukwu elotawo mo olotawo mo chukwu elotawo mo olotawo me bema merempe chukume amtaribe guango kele polisa chukwelo tawomo chukwelo tawomo omema kipo mema varananya taribe guango kele polisa chukwelo tamomo. Yes, sir. Exodus 14 verse 14. The Lord shall fight for you, and ye shall hold your peace. Say, Father, fight for my marriage. Where I am weak, be strong. Every battle I cannot see, fight it for my family. We will not be defeated in the name of Jesus. Chukwu bore maga zorezo oh chukwu elo tawomo agadi ne sinulom agadi na iludina wunyam chukwu biko bore maga zorezo ezo ike lotamo chukwu biligwa bore fight my battle in the morning, in the day, in the night. So come on,
Fight my battle because I have no strength to fight. Fight my battle because I have no strength to fight. I have no power of my own, oh Jesus. Oh, Chukwu lotamo, lotamo, Chukwu lotamo, lotamo. Lisada, Chukwu lotanama, Chukwu lotanama, ezem, omemalotam, wogo kele bolisa, Chukwu lotamamo, ezem nadendo. Ezem nadendo. Ezem nadendo. Ezem nadendo. Oh, onye wanyi ezite wonde mozia habia butem onodum nemetu ya nobi. Ezem nadendo. Ezem nadim no tutu ezem nadendo. The word of the Lord in Matthew 15 verse 13. Every plant which my heavenly Father had not planted shall be uprooted. Say, Lord, uproot everything in my marriage that you did not plant. Every seed of conflict, anger or division be removed completely in the name of Jesus. Ina digide baby. Ezem. Asmina digide baby. Ezem nadendo. Ezem nadendo. Onye wanyi ezite wondi mozia habia kutem onodum nemetu ya nobi. Ezem nadendo. Psalm 127 verse 1. Except the Lord build the house, they labor in vain that build it. Open your mouth and say, Lord, rebuild and strengthen my family. Be the foundation of our home. Let no effort of the enemy succeed against us. In the name of Jesus. Pagenti. Abruna chukwe wugulo nefu konye cheneche. Asi mabruna chukwe wugulo nefu konye ne wulo newu. Abruna Jehova chege obodo nefu konye cheneche. Makano birigwe bukwa kayome. Makano eze bukwa kayome. Iyama abumi yambubwa hachimo. Ozite wandi mozi yaka habya kutem. Kabaro munobwa kam.
kahangari mobio kumona kumbe ozite woni muzia kaburu no bwaka kahangari mobio kumo na kumbe kume mwere bu Jesus kume mwere bu okayome kume mwere bu Jesus ahaya bu Emmanuel ojira sarofa bu ahaya onye gari jenelu mmiri emike mi mancha onye gari jenelu mmiri emike mi mancha onye si hụrụ ya wee hụ ụzọ onye hụrụ ya wee jee ije mkpụrụ hụrụ ya wee rie mgbemgbe ọzọ ọ dịghị onye dị ka Chimo ọ na-abụgide chim si n'ebighị ebi ruo n'ebighị ebi onweghị onye dị ka Chim ọ dịghị onye dị ka Chim ezem na dị ndụ ezem na dị ndụ ezem na dị ndụ onye nwanyị ezitewo ndị mozi ya ha bịakwute m ọnọdụ m na-enwetụ ya n'obi ezem na dị ndụ. Isaiah 10 verse 27. And the yoke shall be destroyed because of the anointing. Say, Lord, every yoke of conflict, oppression, and emotional burden in my marriage be broken now in the name of Jesus. Amen. We walk in freedom and peace in the name of Jesus Christ. Ezem na dị ndụ. Ọ dịghị onye ọzọ ke nwere ọ dịghị onye ọzọ ibe na ọ dịghị onye ọzọ n'elu ụwa nara ọ dịghị onye ọzọ naanị Jizọs n'iru naanị Jizọs nakwa n'azụ naanị ya ga-eburu mma niile ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ime na ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ọzọ naanị Jizọs n'iru m naanị ya naanị ya naanị ya naanị ya ka m na kepe ya buru mkpa m niile asị m ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọzọ n'elu ụwa ọ dịghị onye ọzọ naanị Jizọs n'iru naanị ya n'azụ m naanị ya buru mkpa m niile ọ dịghị onye ọzọ. Ecclesiastes 3 verse 1. To everything there is a season and a time to every purpose under the heaven. Say, Lord, I trust your timing. Align my life with your perfect season. Bring my life partner at the right time. Not early, not late. In Jesus' name. Yes, Lord. Asị m ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ọzọ narị Jizọs n'iru m n'azụ m mgbe niile oge
niile ya ga-egboro mkpa m niile ọ dịghị onye ọzọ. Jesus, jigidem, tupu jigidem, oh jigidem, jigidem. Onye nwem Jesus, jigidem, asodi, asodi, asodi. Jesus, jigidem, oh jigidem, jigidem, oh jigidem. Ebe mmadụ kọwagharị pụmọ Jesus, jigidem, oh ọsọ dị.
mazuru, oh mazuru. Chineke mazuru baginile. Odingi e baraya lari mole. Chineke mazuru. Now listen. Amos 3 verse 3. The word of the Lord say, can two walk together except they agree? Say, Lord, bring us into agreement. Remove stubbornness, ego, and silent treatment. Teach us to choose unity over being right. In the name of Jesus. Eze mazuru magiri. Magrodi ye baraya mole. Chineke mazuru, o mazuru baginile. Jehovah mazuru, o mazuru. Chineke mazuru, odiye baraya lari mole. Chineke mazuru, o mazuru bagio. Jehovah mazuru, oh Chineke mazuru baginile. Odiye baraya lari mole. Chineke mazuru. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Hallelujah. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Hallelujah. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Yes, sir. Enwerem Jesus n'ụtụtụ n'ehihie n'abalị mgbe niile. Enwerem Jesus oge niile. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. N'ime ya ka m gbabara wee kụọ pa. Maka na onye na-atụkwasị Chukwu obi dị ka ugwu Zion, ka na-apụghị wezuga n'ọnọdụ ya. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Hallelujah. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Hallelujah. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Yes, sir. Isaiah 54 verse 17. No weapon that is formed against thee shall prosper, and every tongue that shall rise against thee in judgment thou shalt condemn. Father, every weapon formed against my marriage, emotional, spiritual, or physical, shall not prosper. Every negative word spoken against our union is cancelled in the name of Jesus. Jehovah Chimo, Ekwelandu wajumono. Jehovah Chimo, Ekwelandu wajumono. Jehovah Chimo, Ekwelandu wajumono. Jehovah Chime, Ekwelandu wajumono. Ephesians
flesh and blood, but against principalities and powers, against spiritual wickedness. Say, Lord, help us not to fight each other. Open our eyes to see the real battle. Every unseen force causing confusion and conflict in our home be destroyed in the name of Jesus. Amen. Ekwela ka anyị kere eke jụọ mmanụ ka ha ghara ịjụ m olebe ka chi m ọgụ nọ. Eluigwe ekwela ka anyị kere eke jụọ mmanụ ka ha ghara ịjụ m olebe ka chi m ọgụ nọ. Jehovah Chimo, ekwela ndị ụwa jụ m ọnụ. Jehovah Chime, ekwela ndị ụwa jụ m ọnụ. Maka na ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Oh, ike dị n'aka ya. The word of the Lord in James 4 verse 7. Submit yourself therefore to God. Resist the devil and he will flee from you. Say this prayer with me. Lord, we submit our marriage to you. Every force pushing us towards separation, we resist you now. Leave our home in the name of Jesus. Ike m niile, ihe niile nwere, ezinụlọ m dịkwa n'ime ụka ya ome. Ike m dị n'aka ya. Ihe niile nwere, tinye m ya n'aka gị, Jesus. Ike m n'ụtụtụ, ike m n'abalị, ike m niile dịkwa n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ụfọdụ na-enweta ịnyịnya, ụfọdụ na-enweta ụlọ elu, ụfọdụ na-enweta ha dị iche iche n'ime ụwa Chukwu. Eze m, iume m niile, ike m niile dị n'ebe ị nọ. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile, ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Olisa. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu na. Ike m dị n'aka m onwe m bụ ezi Chineke. Egwu ọbụla atụla gị nwachi m. Onwe m bụ ezi Chineke. Ụjọ ọbụla atụla gị. Onwe m bụ Jehova Nisi. Ụjọ ọbụla atụla gị. Mowe bụkwa ezi Chineke. Ụjọ ọbụla atụla gị. Aghaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m ọkụ na-erere nwa m. Aghaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m Jehova Nisi. Agaghị m igosi onwe m
yo wemo nelua abumo kunerere akunerere akunerere yabo amo kunerere akunerere yabo amo. Corinthians 14 verse 33. For God is not the author of confusion, At all. but of peace. Say, Lord, every confusion, misunderstanding, and emotional chaos in our family be removed now in the name of Jesus. Let peace take over our home in Jesus' name. Amen. Hakua kenerere abukwa mwaham abu modamri besaida abu mumudi mwanyi simbe abu ya mwaham agari jendelu miri mana miri embige mibacha abu mu Jehovah Elohim nani ma Onisi we hozo abu modamri besaida nani ma merianike yadife abum Jehovah Elohim otwa udilaba kamudi tata vya otwa kamuga digide akunerere yabo hamo akunerere yabo hamo akunerere yabo hamo akunerere yabo amo akunerere yabo amo. And the word of the Lord in Mark 3 verse 25. And if a house be divided against itself, that house cannot stand. Father, we refuse division. Anything trying to separate us be uprooted now. Our home will stand strong and united in the name of Jesus. Amen. Jehovah Elohim Jah Yahweh Boam Jehovah Kenebina Titi Cherubim Kuanine Wedere do Abumiyembo Boam Magnodi Konye Ikam Akwa Kanere no Tutune Nabali Apukwa Amo Agai Bigosio Neloa Abumiyembo Akunerere Yabo Ambo Akunerere Yabo Amo Obimna Murio Monobune Bumu Kamanya Chikaligwe Elota Wamo Obimna Murio Amune Bumu Kamanya Jehovah Elohim Elota Wamo Obimna Murio Nongunebo Mokamanya Chikaligwe Elota Wamo Obemma Chukwe Elota Wamo Olota Wamo Obemma Merempe Kanteribe Wango Kele Polisa
Chukwe lotawo mo, chime lotawo, lotawo, chime lotawo mo. Omerema, chimone mema, kamteribe wango, kelebo lisa, chukwe lotawo mo. Joel chapter 2 verse 25. I will restore to you the years that the locusts had eaten. Say, Heavenly Father, I stand in the authority of your word. Every force, sin or unseen, trying to break my family apart, is destroyed in the name of Jesus. Amen. Every spirit of division, anger, misunderstanding, and separation, leave my home now in the name of Jesus. Amen. Imana chukwe lotawamo, oletawamo mwekuni be joromaju, agameteri be guango, kelebe chukolisa, ezendieze lotawamo, obirigwe lotawamo, chukune lotawone owa jorajo. Body kolilanya na digi, chuku benigwe chetaram, chuku lotawo mo. No tonto nehi na bale, akwa puridi na bali ututu no chiawawo. Eba iwiro kayome, tatari beguamo, kele polisa. Chukwe lotawo mo, olotawo mo. Chukwe lotawo mo, olotawo me. Bema merempe, chukume. Amtari beguamo, kele polisa. Chukwe lotawo mo, chukwe lotawo mo, chukwe lotawo mo. Omema, omema. Kele polisa, chukwe lotawo Yes, sir. Exodus 14 verse 14. The Lord shall fight for you, and ye shall hold your peace. Say, Father, fight for my marriage. Where I am weak, be strong. Every battle I cannot see, fight it for my family. We will not be defeated in the name of Jesus. Chuku bore maga zorezo, oh chuku elo tawomo. Agadine sinulom, agadina iludina wunyam. Chuku biko bore maga zorezo, ezo, ike lotamo. Chuku biligwa bore maga. Fight my battle in the morning, in the day, in the night. So come on,
battle because I have no strength to fight. Fight my battle because I have no strength to fight. I have no power of my own, oh Jesus. Oh, Chukwu lotamo, lotamo, Chukwu lotamo, lotamo. Chukwu lotarama, Chukwu lotarama, ezem, omemma lotam, wogo kele bolisa, Chukwu lotamo, ezem nadendo. Ezem nadendo. Ezem nadendo. Ezem nadendo. Oh, onye wanyi ezite wonde mozia habia butem onodum nemetu ya nobi. Ezem nadendo. Ezem nadim no tutu ezem nadendo. The word of the Lord in Matthew 15 verse 13. Every plant which my heavenly Father had not planted shall be uprooted. Say, Lord, uproot everything in my marriage that you did not plant. Every seed of conflict, anger or division be removed completely in the name of Jesus. Ina digide baby. Ezem. Asmina digide baby. Ezem nadendo. Ezem nadendo. Onye wanyi ezite wondi mozia habia kutem onodum nemetu ya nobi. Ezem nadendo. Psalm 127 verse 1. Except the Lord build the house, they labor in vain that build it. Open your mouth and say, Lord, rebuild and strengthen my family. Be the foundation of our home. Let no effort of the enemy succeed against us. In the name of Jesus. Pagenti. Abruna chukwe wugulo nefu konye cheneche. Asi mabruna chukwe wugulo nefu konye ne wulo newu. Abruna Jehova chege obodo nefu konye cheneche. Makano birigwe bukwa kayome. Makano eze bukwa kayome. Iyama abumi yambubwa hachimo. Ozite wandi mozi yaka habya kutem. Kabarumu no bwakam.
kahangari mobio kumona kumbe ozite woni muzia kaburuma no bwaka kahangari mobio kumo na kumbe mwere bu Jesus kume mwere bu okayome kume mwere bu Jesus ahaya bu Emmanuel ojira sarofa bu ahaya onye gari jenelu mmiri emike mi mancha onye gari jenelu mmiri emike mi mancha onye si hụrụ ya wee hụ ụzọ onye gwụrụ ya wee chee ije ma mkpụrụ hụrụ ya wee rie mgbe ọzọ ọ dịghị onye dị ka Chimo ọ na-bugide chim si n'ebighị ebi ruo n'ebighị ebi onweghị onye dị ka Chim ọ dịghị onye dị ka Chim ezem na dị ndụ ezem na dị ndụ ezem na dị ndụ onye nwanyị ezitewo ndị mozi ya ha bịakwute m ọnọdụ m na-enwetụ ya n'obi ezem na dị ndụ. Isaiah 10 verse 27. And the yoke shall be destroyed because of the anointing. Say, Lord, every yoke of conflict, oppression, and emotional burden in my marriage be broken now in the name of Jesus. Amen. We walk in freedom and peace in the name of Jesus Christ. Ezem na dị ndụ. Ọ dịghị onye ọzọ ke nwere ọ dịghị onye ọzọ ibe na ọ dịghị onye ọzọ n'elu ụwa nara ọ dịghị onye ọzọ naanị Jizọs n'iru naanị Jizọs nakwa n'azụ naanị ya ga-egboro mma niile ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ime na ọ dịghị onye ọzọ n'elu ụwa ọ dịghị onye ọzọ naanị Jizọs n'iru m naanị ya na kepe ya uro amnine asimo digo nyoso eloa digo kisto digigo nyoso neloa nyoso eloa digo nyoso nani Jesus Nadia Nazum Nadia Guru Amnile Adigo Nyoso. Ecclesiastes 3 verse 1. To everything there is a season and a time to every purpose under the heaven. Say, Lord, I trust your timing. Align my life with your perfect season. Bring my life partner at the right time. Not early, not late. In Jesus' name. Yes, Lord. Asimo di konyoso, adigonyoso. Eloa digonyoso Eloa digonyoso Nari Jesus nirum nasumo When the Lord
ogenile yage borom pandile adigo nyoso. Jesus, jigidem, tupu jigidem, oh jigidem, jigidem. Onye nwem Jesus, jigidem, asodi, asodi, asodi. Jesus, jigidem, oh jigidem, jigidem, oh jigidem. Ebe mano ko wangare pumo, Jesus, jigidem, oh sodi.